Una free fire kpọrọ distant marriage. Distant marriage. The husband gone abroad, the wife another Nigeria. That thing have caused go a lot of harm. That thing have destroyed a lot of family. Distant marriage destroy go a lot of family. So let me read this message from this woman. Now listen. I am tired. I am not a baby making machine. This man here is my husband. He lives abroad. This picture was taken just 2 days after our traditional marriage. For over 4 years now, I have not set my eye on him. We have 3 daughters. Our first child is 6 years old. I am broke. I am tired of this type of distant marriage. I do not even feel like a married woman. I am no different from a widow or a single mother. If you find a clue about distant marriage, gee ntị ịbụrụ nwoke ịmara na ị gaghị agba nwa mmadụ ịlụrụ lawa obodo oyibo ebe ị nọ alụ na ya. Ịmara na ị gaghị akpọ the girl ịlụrụ lawa obodo oyibo ebe ahụ ị nọ. Don't even try get closer to the family, because na these things are cause go a lot of problem. Ịgboro nwa mmadụ gide ya na Nigeria lawa obodo oyibo gaa lụọ nwaanyị ọzọ, gaa lụọ nwaanyị onye ọcha. The way the girl na Nigeria here ya na-ata afọ gị chefuzie that na o nwere feelings no woman ka ọwụ nwaanyị nọ enwe nwoke nọ with her ga misbehave. That is it. O ruo etu ọ bụsị na ọgbazie n'iro then ụwa na anụ ya, but ịlụrụ obodo oyibo gaa lụọ onye ọcha or lụọ onye African person. Efirife ụmụ nwoke na-eme something very very bad. Ịma na ị gaghị akpọ the lady lee ebe ahụ nọ n'obodo oyibo. Agana closer to the family. Forget about the marriage. Let's stop deceiving ourselves. Because this thing go too much. Share the video.